Daalụ Blessing Uchendu na ya bụ akụkọ bụ nke iwetara. Ọtụtụ ndị obodo Amanuke n'okpuru ọchịchị ime obodo Ọka North bụ ndị nke gara n'ihu wee mee ngagharị iwe na Obi Government House bụ nke dị n'Ọka dịka ha gara n'ihu wee na-agbajọ ya bụ onye eze n'ala nke obodo ahụ bụ onye nke nwere asambo Igwe site n'aka akachibugoro steeti ya bụ Anambra Gọvanọ Willie Obianọ. Ya bụ ndị ga-emere ya bụ njem ngagharị iwe bụ ndị ọnụgwụ ha karịrị 1,000 ndị ike na-egosipụta iwe na ọnụma dị ha obi na ihe ha kọwara dịka ntụkwu bụ nke atụkwuru ha ya bụ nwa amadi ka ọ bụrụ igwe nke obodo ahụ ma bụrụ ebe ha nọrọ wee kwupụta etu obi si wee dị ha n'ihe ndị ike ha degasịrị na akwụkwọ ha bụ n'aka wee na-eme ya bụ ngagharị iwe. Chibuzo Obidike ga-ewetara gị akụkọ etu o si wee gaa. N'oge ọ na-ekwu okwu n'ọgbakọ ahụ, Maazị Emmanuel Nweke Nnaemezie kwuru na obodo ahụ bụ nke nọ n'anya mmiri kemgbe afọ 2014 mgbe ụfọdụ ndị gbakọrọ aka ọnụ wee jiri aghụghọ gaa na gọọmenti steeti a wee ghọrịa ha ka ha nye ha akwụkwọ ikikere iji wee bụrụ eze ọdịnala bụ nke ọ rụtụrụ ofu onye aka dịka nwanne onye ahụ bụ onye ndị obodo họpụtara ka ọ bụrụ eze ọdịnala ma kpọọ oku ka e nwee ezigbo nnyocha bụ ịgba. Na mbụ, Comrade Joseph Nwachukwu ya nakwa Maazị Emeka Udejiọfọ bụ ndị chinyere gọọmenti steeti a akwụkwọ nwe nchịkọta iwe ha niile bụ nke ha si n'aka onye odeakwụkwọ pụrụ iche nyegara gọọmenti steeti a bụ ọkammụta Solochukwu Lobelu ma nọkwaziere ebe ahụ kwuo na mmanye amanyere ha eze ọdịnala bụ nke megoro na obodo ha anọghọzi n'udo kemgbe ma kwukwezie na o mere ọtụtụ ndị eji okwu ha agba izu gbatechaa aka na obodo ahụ maka ụjọ enweghị ezi nchekwa akụnụba nakwazi ndụ. Ọ nọkwaziri kwuo na ndị ahụ bụ ndị omekome ahụ bụ ndị chịkọbara amụma bụ ndị bịazikwa wee gwunye n'isi obodo na-eme mpụ na aghụghọ dị iche iche bụ nke o kwuru na osoghọ na iwu na-achịkọta ọdịnala nke obodo ahụ. N'aka nke ha, Chief Angus Dike ya nakwa Oriakụ Obiọma Nwoye bụ ndị gụpụtara arịrị niile ha na-akwa kemgbe ihe a malitere ma kwukwezie na ndị anụnwa bụ ndị kechikọnatara ihe gọọmenti na-eweta kwesịrị dị na-abalụ ndị obodo uru ma wunye ya n'akpa nke ha ma kpọkuo gọọmenti oku ka gbatara ha ọsọ enyemaka. N'azịza ya, ọkammụta Chukwu Lobelu o kwupụtara iwe ya nyegara obodo Amanuke bụ nke o kwuru na Chineke zokwasị ha ezigbo ngọzi kemgbe obodo ahụ malitere ma kwuo na ọ ghọtaghị ihe kpatara na ụfọdụ ndị mmadụ ga-eji oke ọchịchọ wee na-akpasasị udo nakwa agamnihu bụ nke ọ mara bụ isi sekpụ ntị obodo ahụ ma kwekwezie nkwa na oge na-eteghị aka na gọọmenti steeti a bụ nke ga-etinye anya banyere nsogbu a bụ nke na-echere obodo Amanuke aka mgba